from my bedroom. I want to say be strong. I don't know what you're facing now, like what you're going through now. But I want to say be strong. Okay, it's not the end of the world. Whatever you're going through, whatever situation you find yourself, that's not the end of the world. As long as you got life, you got health, then you're good to go. Every other thing will fall in place. Mm? Don't be discouraged. Keep firing on. Keep moving. I don't know who I'm talking to, but I just say keep moving. Don't lose hope. Don't lose hope. God is good. God is great. He's the ultimate. He will take you through that. Ra na ra na rekele na ro titum. I feel like singing to God. Na ra na rekele na ro titum. Chineke na rekele na rekele na ro titum. Na rekele na rekele na ro titum. God is good. Oh, meoya, Jehovah nisi meoya, oye ne meoya, o mere anokea, Jehovah meoya, oh meoya, akana glory meoya, Jehovah Yahweh meoya, o mere anokea, Jehovah meoya, oh melaya, abumi empwe meoya, onye ne meoya, o mere anokea, Jehovah meoya, oh meoya, Jehovah nisi meoya, onye ne meoya, o mere anokea. Ebi agaghị ezuru inye ya ekele Chineke mma Jehova na-asa ekpere ebi ọ gaghị ezuru m inye Chineke ekele Chineke mma Jehova nara ekele ebi agaghị ezuru m inye nna m ekele Chineke na Jehova na-eme mma nna ebi agaghị ezuru m inye gị ekele Chineke mma. Mama ekele mama otito eze Chineke nna m nara ekele nna m nara otito Chineke nna mama ekele mama otito Chineke nna m nara ekele nna m nara otito ezi Chineke nna m nara ekele nara otito onye na-eme mma otito mma otito onye mere m otu